mere today pụrụ ibutere mmadụ abụmọnụ. Ole ndị gbachi esegbukwara, esegbukwara, esegburu, esegburu, esegburu. Ole ndị jere gbachikwudo anyị gate? Our governor adịrị aware. Biko, I was here since 12. Ndị gị na ha na-arụ ọrụ ga-agwa ya, anọgide m ebe a till 5 a.m. Anyị. Onye ka ị bụ? Afọ m bụ Right Honorable Jane Chinwendu Ene. Onye ka eji mara gị? Agụ ụdọ nwanyị. Ole onye ibe ịbụ? Abụ m onye Ọgwụ. Ana m represent ndị Ọgwụ North. Honorable Jane Chinwendu Ene. Abịa m ka m sị Brother Ebuka Obi, thank you. Mgbe anyị na-akwado ime election, abịa m ebe a. Eje m Lagos, mụ na one woman a na-akpọ Mama Ikenna Odun wee je Lagos. Enugu dị very hot that time. M wee weta sticker ese Governor Peter Mba, mụnwa anyị dị four. Ikpechere m ekpere, sị m na ọ ga-adị tough, but m gara na anyị ga-ewin, and anyị nọ mechie win ya. Just to say thank you. Iji ijiri ma bana Governor Peter Mba ma nke ụnụ, four of you bịa Zion. Yes, eji m ya wee bịa, ikpechere m ekpere. And all of you won. Anyị ncha win. Wee anya ka m bịa isi gị thank you. Eji m statue a wee na-asị thank you very much. God will continue to bless you. Thank you. Gị nwa butere ihe a. Mother of perpetual help. Ị gwakwara Governor Mba, ị gwakwara Governor Mba na ijiri picture ya were ebe na Zion wee kpee ekpere? Ị gwakwara Mba ihe a ewee gbachibido anyị gate till Ebike, ewe n'iwe, ewe n'iwe. Anụmanụ na onwe m na ebe a from 12 o'clock till morning 5 a.m. I was here. Jụọ ndị mmadụ, anọgide ebe a. Ihe a emere, ọ dị mma? Mba, ọ dịrọ mma. Ndị governor adịrọ aware. Biko, forgive us, oh? Governor adịrọ, that means no, when somebody is giving order. Somebody enyere order, mana ihe m na-achọ ịgwa bụ na governor anyị adịrọ aware, ndị olu n'ụtụtụ emepe door. Biko, forgive us, oh? God bless you. Governor o kwesịrị ịbịa ebe a because ihe na-ebe a bụ millions. O nwere ka ọ dị o akwụbụ ụmụ Zion n'iro. Biko, biko, ana m ayọ, biko, governor adịrọ aware. Biko, ana m ayọ. Mụ abụkwu nwa Zion, ana m abịa Lagos 247. Ị na-emela anyị ekpere. Ya ka m Ọ sị na ya bụ honorable minister na-represent ndị Ọgwụ. Eh? Ọgwụ North constituency. Ọkụ ịhụ na Zion nwere ndị nnukwu mmadụ. Ọ nwaanyị a dutere m Zion bịa. Oke ọ sị na onye a dutere Zion o were Onye nwa dum wee bịa Zion 2023. Ihe a mere today pụrụ ibutere mmadụ abụmọnụ. Ole ndị gbachi esegbukwara, esegbukwara, esegburu, esegburu, esegburu. Ole ndị jere gbachibido anyị gate? Our governor adịrọ aware. Biko, I was here since 12. Ndị gị na ha na-arụ ọrụ ga-agwa ya, anọgide m ebe a till 5 a.m. Biko, ana m ayọ yi, biko, biko, ana m ayọ yi, biko, Brother Ebuka Obi. It's okay. May God bless His Excellency. Introduced to Zion. Nke ma kpọtara Zion. Yes. O wee win o. Yes. O wee bịaba kwa election bụ next year. God bless you. Ị dị humble. God bless Governor Mba. I don't have anything. Governor Soludo gwara m na o nwere idea. That's what. But I want to know who is this person na-asị gbachie mee nke a. We want to know who is the person. I got information that thugs and some police were going to the hotel where I am. They don't know that immediately we entered that hotel, the Holy Spirit did not allow us to stay there. The Holy Ghost asked me to check out. Thank God for the admins in Enugu. Amen and amen. Amen. Thank God for the admins of Enugu. Immediately they kept me in the hotel. I told them, "Please, let's go out of this place." They paid for another hotel. We went there. So this morning, we got information. When that time, people has been forcing themselves in here. We got information that both Tom Talks and hot and the police, I don't know, we're going to the hotel where people saw me lodge. They don't know that I check out to another hotel. Praise the Lord. Amen. When this thing now happened, when I got information, because some of the police and some of them are members of Zion. Where will you go without seeing a Zionite? Amen and amen. Amen. So I checked, I immediately dressed up. I came here and I didn't even bath because they can be dragging me to know the new hotel. I immediately I got information that the talks are going to my hotel and police. I removed my clothes this morning, switch off my phone, because what they want to achieve is that he must not minister in Enugu. Now, people of God, I dress up. I entered the ordinary car. I've been here since morning. I was here. Many of you were coming. Ebuka Obi nwere masị gị vudo onye o mere amara na wee wo ha chief mbata ekpe m m fụọ esuo m imi anụ m ha si merela Enugu but Ebuka Obi vudo. I don't know why when people ji la akpọ kekeke ha sịrị abalị mee ọnwa gara wụ onye eze adị ha sọkwara ihe amụla elu amụla ala adị ikonụlọ amụta amụta gịnị sorekwe n'okwu onye Ebuka Obi si sa Chineke ya mere ya eze ni ụmụnne adịghị ọdọdọwa mewe anya ụfụ niile ka egbuo ma ọ bụ crowd. Ụmụnne unu ahụkwara crowd? Ụmụnne unu hụkwara crowd? Only Ebuka Obi can do it. Ụmụnne, it's time to accept defeat. Onye ka mmadụ akara ya ni stop the hate, stop the anya ụfụ. Ọwụ ya si Jehova mee ya eze o wee gị iwe ife ilesi hụ ede izi go and do it. Ee, Ebuka Obi harawa onye o mere amarala. O wee gị iwe nwune, pull the crowd and you cannot stop it. You can't stop the movement. All Zion movement. We move. High chief mbata edo m mfu eso mimi ke mkpụrụgbu onwe gị iwe nwune tụọ transformer hug it, kiss it, ọdọgbuo gị nge.